Tụgharịa n'Igbo. Tụgharịa n'Igbo. Akara ụdaolu. In this unit, we shall talk about the Igbo tonal mark to help in differentiating words with same spelling but different meanings in Igbo. The Igbo language is a tonal language with 3 tonal marks, which are akara elu, high tone, akara ala, low tone, akara nsụda, mid tone. With teachers' assistance, students will be able to make the correct pronunciation of the words and also be able to associate those words with others. Aqua, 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 aqua. Iji ha mebe ahịrị mfe, akwa ọmụmaatụ, akwa nkịta, akwa nwa, akwa ewu, akwa mmadụ, akwa arịrị. Akwa, which means clothes. Otu akwa, akwa abụọ, were akwa ise, gote akwa itoolu, tinye akwa n'akpati. Akwa, which is bed. Otu akwa, akwa abụọ, gaa dinaa n'akwa, debe ya n'akụkụ akwa, lee n'okpuru akwa. Akwa, which means egg. Otu akwa, akwa abụọ, gaa zụta akwa, sie akwa, ghee akwa anọ. Isi, which means blindness. Nkịta isi, nwanyị isi, nwoke isi, onye isi na-agafe, o kpuru isi. Isi, which is head. Isi mmadụ, isi ewu, isi nkịta, o nwere isi ukwu, ọ bụ mmiri n'isi. Isi, which means to cook. Isi osikapa, isi agwa. Nne m chọrọ isi ụkwa. O nwere ike isi nri. Ọ dị ka ị chọrọ isi ji agwọrọ agwọ. Isi, smell. Isi ofe, isi nri, isi ọma, isi ọjọọ. Ọ na-esi isi. Afọ, stomach. Afọ ukwu, afọ ọjọọ, afọ anụ. Afọ na-asa m. Ọ na-akpụ afọ n'ala. Afọ, year. Otu afọ, afọ abụọ. Ọ dị m afọ 10. Afọ gara aga, afọ na-abịa. Afọ, a market day. Bịa n'ụbọchị Afọ. Ana m aga ahịa Afọ. Mgbaafọ. Nri ndị Igbo. In Igbo, there is the differentiation of food and how they are eaten, like the chewable, swallowable, lickable, and also drinkable. Students should be able to know the right verb
applicable for a food and how to say and make a sentence with it. Below are the differentiation of food. Ihe ọtịta, chewable food, ụgba, abacha, ọka, nkwobi, achịcha, azụ, akwa, achịcha, mmịmị, gova, akị bekee. Ihe ọrịra lickable food, ofe, ube, unere, ube bekee, ọkwụrụ bekee, oroma, ụdara, ncherekwu, mangoro. Ihe olilo swallowable food, akpụ, nri ji, nri ọka. Ihe ọṅụṅụ drinkable food, mmanya, akamụ, mmiri. Ihe oriri food, ji, ede, ọna, abịrịka, osikapa, agwa, ụkwa. Ụgba, abacha, ọka, akpụ, ji, ede, ọna, ọkpa. Abịrịka, osikapa, agwa, ụkwa, nkwobi, achịcha, azụ, akwa, ofe ọkwụrụ, ofe egusi, ofe olugbu, ofe ọha.